What you like?
Fast I can I don't mind eat something now will follow. Please not share and kind of what do I name after my coon dalo no amalunuma or ezugo nando to a givashi amanuke webia kind of men kind of what do muna indeed one way be a senior can a wolf to munne kavanaga ko wamalia onya biwa na yo nwere was I na yo ogwu ego awakwa na na eji agwa ogwu ego gwata ego mana contact wo ogwu ego connection wo ogwu ego nya matters because na share this video ka ọ ga viral ka onye kwu na another track mana anyị na-ekenekwe akwa ọgọchị ụlọ akị na anọba ego dị na boot address ndị ọba nwata na eze nke izi na anọba ọ na-akọsida ọchịka olu 25 years alongside akenekwe ma Emeka Nwaọgụ Ejiọba Emeka Morgan iwere n'ọba egwu n'Ọka onye marketer na-aga itiche egwu bunye moto Emeka Nwaọgụ Ejiọba Emeka Morgan ama alongside fans all my fans I make kenunu amara ma ebe mmebido kenunu erike ka mmagoro ndị mụ na banọ because I do 8 something ka anyị nwee 8 something shares ka o wee na-aga viral ka nkene ndị niile na-esonyela anyị mmadụ erike ebe nkenedebe Emi ifo gị daalụ very well Emi isi na the voice dị down voice agbanyitego voice is best afọ gị anyị udeke ifo ye Maazị Chinaza daalụ nne eze eze afọ gị Ani Debi Emmanuel afọ gị Chichijoke afọ gị Noni Sam afọ gị Ifeanyi Johnson afọ gị Mmadụ Kalụ Chidozie Iwobi daalụ nne Onyeka daalụ nne mmadụ erike mmadụ kalele biko nụ Chinenye aṅụ n'obi daalụ nne thank you so much onwe na-edele m something maka ịgba na-agba ya biko inbox nna ka m gwa esendigo gị nọmba m later on anyị kalịa adị 100 and now please let us share ka anyị share ka anyị nwee 100 and something shares ka o wee gaa viral drop your comment ka mma ndị anyị na-ekene iwe abụ ụmụaka anyị na-akwado unu na-ọdụrọ mmele young talented kids nọ ka anyị rapụba dandaba nọ na street na-akwụwali ka anyị fisinye nufa na something onye chọọ contact for gwa m ife ọbụla ị na-eme they will come for you ihe ọbụla ị na-eme ga abịa nọnyere gị ụlọ ọbụla ị nwe iwe support ọba ọkwanye aka bụ na a na-eme ọ na-aga n'iru ma anyị na-ekenekwe onye ji maka ụmụaka ji maka ya wee bịa anyị dị mmadụ 120 or what ka anyị nwe about 120 shares ka o wee gaa viral ama ekene niile ọ ga-amala unu mma ebe akwa iwe nwe mmaji kwuru mmaji ogologo ndụ arụ isi ike ebe ọbụla usi weta data unu ji efolo anyị chukwu okenye tinyechili unye mmaji kwuru mmaji ọ ga-amala unu mma ka anyị gekwa eme ntị ọzọ ma lotekwenu na onye mere ụmụaka ji bịa ebe bụ akwa ọkọtiwala akụ n'ọba ego dị na buutu adreesị ndị ọba biko ka anyị ga-enebe ntị ọzọ ezugo ka anyị ga-ege ntị Ogechi ka mma Ogechi amaka Ogechi ka mma Ogechi ka mma ọlọgwụ wambo ego nke dị mma gị na mma ya na ego nke dị njọ gị na-achị gị ogogo agụnwere olileanya ịma na ọ dị egwu ọgụ oge ka okegbu ugobuzo na ọ ga-achake Ogechi ka mma Ogechi amaka Ogechi ka mma Ogechi amaka onye bịara ụwa do wambogbo wambolo ego nke dị mma gị na mma ya na ego nke dị njọ gị na-achị gị ogogogo onye nwere olileanya ịma na ọ dị egwu ọgụ oge ka okegbu ugobuzo na ọ ga-achake ihe Ogechi ka mma n'elu ụwa mgbe na-eche nwe ịgbado ejugo na mụ na-egwu
eji ama ike iji manyela mmadụ ibe gị emechi ga-eji kwụkwọ ụgwọ rụọ ma dolugo ụba iwu ogologo osi adị ya na abụrụ ba otu nzizo asị gị ma ife a na-alụ ịma ife a na-alụ bụ na a na-ekwu ume ị na-ekwu mmadụ n'elu ụwa ọ na-atọ gị owu mgbọchi ekwu oge ka ogologo osi adị ọ ga-aga mma ka ewu mmadụ ibe gị n'anya dịka isi bụ onwe gị ịma n'oge esi ka mma oge esi ka mma oge esi amaka oge esi ka mma oge esi amaka onye gara ụwa do gbamgbọ mgbọrọ ego nke dị mma ihe na mma ya na ego nke dị njọ ihe na-achị gị ogogogo agụ nwere olileanya ịma na ọ dị egwu egwu ọgwụ oge ka oge gboo ugogbuzo na ọ ga-achake izeleburu na nna m ebele n'ụmụakwụ nnechewi bado izele na-egbukadị n'eze yakwa king of Babylon ọ chụrụ ụwa n'ike jụ onye otu ọ dị ya so na-emesịrị pọpọlụ ọ malechukwa aka chụwa egosi ya na ọ bụ mmụọ gbara mmụọ ka mmụọ gbara mmụọ ka mmụọ nye mmụọ dị ike ebube nye mmụọ na-etela ozi nye mmụọ na-etela ọganihu ozi chukwu dozie nwa mbudo ya ọbalatụleze dibịa na ndị ọba ọbalatụleze dibịa na ndị ọba ọrụ gị so na ndị izili m egwu n'ụwa ọbụ izili m egwu yọlọ mụ na-eti ndị Igbo ka anyị nọrọ na-akpa gana ka anyị jezute odogwu anyị ji dị ebube obi jesi Nigeria Limited Chiefs Made Chiefs Akalistus Made Obiora ụba na ndị aba gana niile ịgbabawali na-ewele ndị Igbo niile na-aba gana elozobo na-eche enwe Igbo ayaga ọrụ gị so na-akwado mụ n'elu ụwa ewele ndị Igbo niile ọbalatụleze dibịa ịyọbaba mmụọ ka mmụọ mbụ mmadụ ga-agba n'elu ụwa nwanne m ọwa mbụ gị nwata onye enyemaka n'ụwa ya ọrụ mmadụ ebuzi chi anyị hụrụ anya n'elu ụwa ọrụ mmadụ ebu chi ibi ya mana ndị Igbo na-ekwu n'okwu na-agba ego na mmadụ eburu chukwu n'elu ụwa asị na mụ ga-eme ọrụ mmadụ ebu chi ibi ya beleba na-echegbu Igbo efu ga-adị ya alịlegbo mụ na nna m ebele enu m akwa ndị Igbo niile ka mụ na-ekwu ndị Igbo niile ka mụ na-ekwu unu elozone na-echegbu Igbo ayaga unu elozo na-ezu ugbo mmụọ na-ebe unu elozo na-ezu ugbo mmụọ na-ebe ayaka ọ zara ka mụ si dapụta ikwu nne m na ọ dị na nwa n'uke emugo mmụọ na-ahụla dị n'ezi oyi ịmakwana m enwere onye ga-enyere m aka ebe ka dịka emeka na ụmụ ọ ga-anụ obe ya chukwu emeka nwata mmanwụ na-apụ gị chukwu emeka ma ọ ga-anụ
amala unu mma ebe onye cheleni ntị ọdụkwa ebe onye Igbo anọ na nya lote nwanne mara onwere nchọ ya ọnụ ka unu rawe na-enene m tinyere Maazị Nnamdi Kanu n'ekpele tinyere Maazị Nnamdi Kanu n'ekpele anala onye owe olu azụ olu niile ka a na-ala azụ ka anyị zọba na oke anyị ụmụ Igbo zọba na oke unu na anya bụ iche elugo n'ọdụ anya ebe onye Igbo anọ na ya zọba oke nwanne ana m ayụ na-etinye Maazị Nnamdi Kanu ukwu na ekpele o nwerekwa onye ọzọ anyị nwesị aka anyị nwere na-ekwuchitela anyị ọnụ anyị. If you love your brother, if you love Igbo land, tinye Maazị Nnamdi ukwu Kanu na ekpele unu na anyị bụrụ ibe na-eme n'obodo anyị na-elosido. If you love Abamma Studio na ụmụazị ya n'ebe a ka anyị ma elesi akwụnye neba n'ọkụ ka anyị ma elesi enyele neba aka ka ọ dị mma obele ụmụazị ka waka bụcha na-achọ ebe a ga-eme n'elewa si aba ulu kama ba ga-eje na street zuwa ori gbaba aghala masị ka banyere onwebe aka mana ekene dịla akwa ọkọtiwela akị na anụ ọba na ọnya anwasị m dụrụ ụmụazị ka mmali ibe mma emeba ka m kwụ ya ba n'ọkụ so nyelenu meba aka kweleba n'ọkụ ka I need like 100 shares. If you are watching me, let us have 100 shares immediately. Let us have 500 shares. Koga Viral, if you are watching me, to support this young generation that is with us in Abamma Studio today. I will like 100 shares. Koga Viral. Ebe onye Igbo anọ na tinye Maazị Nnamdi Kanu na ekpele. Nyekwa anyị owu egwu ka anyị chịkọ. Okay, nke obele udu. Akwa kuti aka ka o si wee naba. Fans ka ọ chịkọ ọzọ si n'ọkụ were obele udu mmadụ erike ndị mmadụ na-ekwu odu wonderful ọrụ si na-eme aka n'ọbọs gị ka anyị nọba ka ndị mmadụ please share nke ndị nke bụ ọkọ nke ofu nke bụ egwu ka egwu ọtachi gbọkọ belubelubelube aye ka eze mala akwa ije lọ ma ba eze mala akwa eko eze nwachi na-emeli ife akwatiwala gị na ndị ọba mmanwụ eze mmụọ na-ekwu egwu ihe ndị Igbo niile na mekenu na-ekene eze mmụọ na-ekwu egwu n'ezi ihe ndị Igbo niile na mpenele unu ọra na eze na anụ onu ọmụ bụ ezi ugo mmụọ na-ekwu egwu anya ka eji dị ebube n'ọhụụ zara ebo ise ji na mụbịalị ijele ọmaba ijele olu ego na-elu ihe ndụ ijele eze mmụọ na-ekwu egwu ekene dịla odogwu emeke mọga nna nọga odogwu na-eme ọgọ ga-adịla jụ akwatiwala gị na anị ọba mmanwụ agbada abalị egwu m dike ji mala obodo naanị nwoke osisi ji mala obodo naanị bụ Nnamdi Kanu onye kwetali ka ọnwụ lọrọ ọnwụ ya Nnamdi Kanu Chukwu okike abịa ma Chukwu ekwodogwu gị chekwa echekwa ihe mene Nnamdi maka olikoli onye ka mụ na-ayọ Chukwu n'ụlọ ego na-elule n'Chukwu yoga n'ụlọ alele mụ na-ebele oge nekwe Nnamdi Kanu nekwodogwu gị chekwa echekwa odogwu wepụtala onwe ya wee chụọ aja ebe ọ na-ekwulu ndị Igbo ka nne ya nwụrụ ọnwụ ọkwa ebe ọ na-ekwulu ndị Igbo ka nne ya nwụrụ ọnwụ o nwere onye a ga-asị ka ọ bụrụ ọgbanye ọtọ n'ụtọ enye ka mụ na-ajụ n'elu o nwere onye a ga-asị ka nne ya nwụrụ ọnwụ o wee dị ya mma n'ụwa ndị Igbo na Nnamdi achụ ofe aja Nnamdi achụ
na-ekwe n'odogwu ka echekwa na-echekwa ịdalụ mmadụ ego ebe dị ike n'izu ọgụ orize gbọsọ gbachọra dị ike mmanwụ na-ebe akwa n'ezi alịlị n'olu eko na-elu n'elu ize n'olu eko na-elu n'elu asị na ndị nnọgụ balalụ wee chekwa dị echekwa tata na n'ọgụ ga-abụ obodo oyibo nye ndị Igbo na-ekwe nna m ndị Kanụ nye ka mụ na-agwa Igbo niile ka echekwa odogwu echekwa ya meke m ọganụ n'ọka unu na-ekwe nna m ndị Kanụ ọkwa gwala nweta n'aka dị elegburu ya ya meke m ọganụ bụ ya arụbụnago mmanwụ n'ebe ọgbarụ ya meke m ọganụ bịa n'ụlọ okwu uwe eze mmụọ na-ekwulu okwu n'ezi emeke m ọganụ bụ ya osisi ka nkwụ na-anị ọkụ dom n'elu uwe eze mmụọ na-ekwu okwu n'ezi mana mụ na-eti egwu n'elu ụwa maka nna m n'otu egwu makwa na mụ na-eti egwu n'elu ụwa maka nne m nọ na-eti egwu anyị niile bụ so egwu n'elu ụwa unu na-eke mmebi ọbara anyị ebe n'izochi na-enye egwu ịmakwa na ọ na-eti egwu mmiri nwụrụ nwanne m na mụ kelere ya eze mmiri nwụrụ ezela bụ ọnwa chi na-emeli igwe nne m eze nwanyị agaghị ele na onye sụrụ ga-atarịrị ọka nne m onye ọja adịrị gị mma ezela bụ ọnwa chi na-emeli oriri Igbo niile ijelu ụgbọ ọhụrụ na-ekwuli Igbo ndị oke nwe ego onye zo dezili Igbo ndị oke nwa yalọ ọrọ Igbo ya gawa n'iru abụọ tiwela ka ọ na-anụ ọba dike ya bụ onye ọbụrụ ọgbọgọ eze mmụọ na-ekwulu okwu n'ezi ya bụ tiwela ka ọ na-anụ ọba mmanwụ eze mmụọ na-ekwulu okwu n'ezi ya bụ tiwela ka fans gene tikono Emeka Morgan sisi kwuchi egwu a ka okwu fans gene tikono n'iwe Emeka Morgan na-ekwu everybody should pause kunu n'iwe Emeka Morgan eze ndị egwu na-ekwu hello chief anyị na-ege ntị mmadụ kedu na-agụ egwu nwa bịa kwuo na-akwụ abalị abụ m eze ugo aba m ezigbo agha m bụ Chineke m ebechi Ebonyi steeti ka m si bịa n'ọha ọzara ikwu nne m dị na na-agụ egwu ka ndị ọma bara ikwu nne m dị na Amanuke mana ị na-agụ ka ndị ọma bara very good okay ka m na-wọchị achọrọ m ịwọchị live ka m wọchị ebe ihe agụ fans Emeka Morgan owe na-apịa ndị egwu moto onye anwa sisi kwuchi egwu ọ na America ka m wọchị live ya nwe Morocco ya nwe ọzọ emene esugbe ka unu wee na-abụ unu abụghị na sọpọtụ abịa go ngwa bidokwa egwu ka m wọchị live Igbo nwere eze n'enu ijele ọma bụ Igbo nwere eze ma mmele nwere bụrụbụ Igbo nwere eze lapụ nwa chi na-emeli iwe Igbo nwere eze ma mmele enyi bobi yo nwere eze unu na-ekwelu nna m Igbo nwere eze ma mmele nwere echekwa n'okwu echekwa na ndị Igbo ga-etilile eze nwere eze ma mmele ude mana o nwere ebe nna achụ achụ onye ikwu nne dị ebe nkịta na o jiri ụda ka ekposi ma kulikoli unu na-ekwe nna m ndị Kanụ ka anyị chekwa n'odogwu echekwa belọmaba odogwu melụ ọgọ naanị ọkụ odogwu agbatuola ke oke osisi eji amatụ naanị ọbụla so na ndị Igbo ji biri Chukwu Emeka Morgan odogwu yi n'ala obodo eke n'elu odogwu ego wụlarụ orego na-asa gị arụ Emeka Morgan orego na-asa gị arụ orego na-echugola echekwa ụmụ ijalọmaba orego na-echugola orego n'imo mmanwụ eze abụọ ya ka ọ bịa orego mma ego
Emeka Morgan ga-ayigbo. Odogwu na-elebo, adogwu ejiri ma adogwu ejiri mma. Mmanụ jụrụ adagwarụ, Emeka Morgan ga-ewere ugbo gị. Eri mgbe ezi, na mụ ji tiri egwu. Adị m n'obere nwa wee tiri egwu. Emeka na-egwu mmalịmama n'elu. Emeka Morgan ga-ayigbo. Na menwere moto ma kulikoli. Na menwere meshini ma kulikoli. Ịmalele ga-ememe Emeka. Emeka Morgan odogwu. Ọkwa gị memere iwepụ. Ọkwa gị mere zemere iwepụ. Emeka Morgan bịa yi n'ime. Ọrụ nwa bụ na mụtago. Emeka n'udu a na-akọrọ omume. Emeka Morgan bịa n'ụlọ. Emeka Morgan n'udu a na-akọrọ omume. Anyị kesị ụbọchị na ọ na-abụ agbasala ka gbambiala. Mana Chukwu si mba, n'anya ga-agbara ala ka gbambiala. Egwu nweke. Epete, Morgan tell you onye ọzọ bata anụ, doctor. Good day, doctor. Anyị ekele gị. Ana m agba egwu ị na-akụ. Thank you. Doctor, anyị ekele gị. Ana m asụpọtụ ndị egwu with 20,000. Arize, ọ ga-abalị gị. Mechiri gbazie m. All right, ọ ga-abalị gị, sir. Okay, thank you. All right. Ngwa, Morgan nọ online. Ekwere Morgan nke. Morgan na-eti iwe eze ijele ụgbọ. Morgan na-eti iwe eze Morgan na-eti iwe eze Igbo wee beta. Morgan na-eti iwe eze Morgan na-eti iwe eze Morgan na-eti iwe eze. Arịa ugwu eti eze igwe. Webu na arịa egwu dị ya. Morgan na-eti iwe eze. Emeka Morgan odogwu. Isi nkịta bụ labụ na bụja. Morgan na-eti iwe eze. Morgan na-akarịwa egwu. Oke chize ji mụlụ bodo na anọga. Ebu ya zọgbe mma. Esiri na ọdị mma na-eme mmanụ. Morgan na-akarịwa egwu. Ịma na ọdụ isi dị mma nwụrụ gọnwa. Ọrụ mụ na-eti oke egwu. Ịma gwọrọ mụ na-eti egwu m. Morgan obi ya. Ebe bụ dike na ọgbọgwọgwọ wechie dike arụ. Nwanne ili obi abalị egwu m. Maka na mmiri a na-enwerekwa iro. Emeka Morgan obi ya. Ịmakwa na mmiri a na-enwe n'ilo. Osisi ka nkwụ na anyọka. Enwezela bụ ọbịa n'ụlọ egwu. Morgan kenele makwa. Akwa tiwela ke na anyọba. Morgan kenele makwa mma. Aba mma osisi na-amị egwu n'ọba. Weze mmụọ na-egwu egwu n'ezi. Wezela bụ ọbịa n'ụlọ egwu. Aba mma reto bisi tutu odogwu. Odogwu eji mmanụ obodo abalị. Odeke nwụna nwụna n'ọka. Mmakwa mmiri a na-atụrụ ebe ọ na-adị. Morgan na-echi weze. Emeka Morgan bịa n'ụlọ egwu. Ọrụ ego na-eju ụlọ. Ịmakwa ọrụ ego na-asị ya arụ. Morgan ego na-awa gị anya. Emeka Morgan bịa n'ụlọ egwu. Iwere ego wee nwe pawa. Iwere ego wee na-eme mma. Ijele ọma bụ ego. Morgan nwa chi na-emeli ibe. Isi kalaka na-egbu obi. Emeka Morgan obi ya o. Morgan nwere ibe nna ya gị. Ọ bụ mụ kwuwe o. Morgan nwere ibe nna ya gị. Ọ bụ aka ndị aga o. Sị malele ga-eme mụ na ndị egwu. Ọ bụ aka ndị aga Morgan odogwu. Sị malele ga-eme mụ na ndị egwu. Ya na mụ tisiri egwu o. Egwu nwere dịrịkwude. Uwe bido egwu n'ụwa. Ya etiri egwu mụ. Emeka ị ga-ekwe ka egwu nwa na na-agụ. Ya ekwe ka ntị isi egwu mụ nwa lalele na. Emeka Morgan. Jele ọma ba. Emeka bịa bụ
ụlọ nna m n'elu Emeke Morgan obe ya Emeke bịa chielu ụmụnne egwu Odogwu na n'ọka Odogwu azala bụ ọga dele m Egborukata n'aja agwaga Emeke Morgan ebe ọma na-agwụ agwụ Eyi ejizi na onye mere ogo letara oge mere ya wee kwụsị mmezi ọgụ Emeke Morgan bịa n'ụlọ egwu ije alụ ọma abawo Eyi ejizi na onye mere ogo n'elu Rọchetara ọjọ ma pelipeli ejili ya wee kwụsị isi ma ọgụ Emeke mere ọgụ ga-aba na chikwu ugwu gị n'azụ Ọrụ obodo na ndị mmiri gị n'azụ Anyanwụ na-agbara gị n'azụ Ihe ọka ji dị ebube akwụ gị n'azụ Ejela gbanwa chi na-emeli ibe Onye si na ị na-abụrụ ibe dị mma Na onye bụ ga nwụrụ ọnwụ Maka na ịkalili egwu Owu osisi na-eme ọbịa Owu osisi na-eme ọbịa na anọtụ Emeke Morgan bịa n'ụlọ egwu Morgan oshi eze Emeke Morgan bịa yi n'igbo Anaba ebe ego na-adịghị Anaba ebe ego na-adị n'elu Ezuzo dị ebe ọ bụ n'oge Isi Imperial Majesty dayi Anaba ebe ego na-adị Ejela bụ ọnwa chi na-emeli ibe Odogwu enyi mmalụ obodo Ejela bụ ọnwa chi na-emeli ibe Emeke Morgan rụrụ ọga Ejela bụ ọnwa chi na-emeli ibe Osisi ka nkụ na na-egburo mma n'okwute Onye tụrụ gị jụrụ ibe Emeke na onye tụrụ gị jụrụ ibe Emeke Morgan ịmakwa na onye tụrụ gị jụrụ ibe Emeke nweze mmụọ na-ekwu okwu n'ezi Mmemme udo Igbo Morgan na-echi weze mmemme udo Ayo ududu na-ewu alele Morgan na-echi weze Nwezela gbanwa chi na-emeli Igbo mmiri ọmara Ka baba ndị chile eze ka mụ na-egwu n'elu Morgan nọ n'ọka Ịma na Morgan na-echi weze Ịma na Morgan na-akalile egwu Ịmakwa na onye tụrụ ya tụrụ ibe Morgan na-echi weze bịa chieli m nna-egwu Emeke Morgan arụmụ na atụma na m ebele n'ụmụnwa bịa chieli m nna-egwu Emeke Morgan arụmụ na agụ eze nwa chi na-emeli ibe Ihe Morgan na-anụkwa egwu n'obi ego na-eme ulenu Ihe Morgan na mmanwụ bụrụ ozigbo ose m ọgụ dị ewere igwe gị Ihe Emeke Morgan na-ewere igwe gị Ihe dị mmụọ na-egwu egwu n'ezi Ihe Emeke Morgan na-ewere igwe gị Nwagala na-ekwusa mmanwụ Oju ga na-awala eze Emeke ewere igwe gị Yagwa tiwela ke Ihe 1 million abalị egwu m Yagwa tiwela ke Inwere ọgwụ ego Inwere ọgwụ ego Ọ bụ na ị na-eme bizines Ọ na-aga n'ọrụ gị aga Walụso weli ije jebe ọba Emeke Morgan dị were ugo gị Nwere mmụọ na-egwu egwu n'ezi Emeke Morgan na ọ dị adịla anyị eme Emeke Morgan bịatielu ụmụnne egwu na mbe nwere moto ma kolikoli yakwa mmadụ oke eji aka n'elu onye nwere mmadụ a na-atara n'ugbo ya Emeke Morgan na-anụ elu egwu Chukwu ụzọ ị na-anụ ukwu egwu onye alụ ụmụ ị na-anụ ukwu egwu ọba na onwe chi na-emeli ibe aka na-etu udu na ị ga-adị ọba na ọgbọba ndị amụsụsụ ga-aba gbagota ya amụsụ na-apụ ego Emeke Morgan na-ekele egwu n'ụwa orimili ego mmiri oyibo n'ọka ya Emeke Morgan be ya icho mbe icho
Igbo ka ị na-awọka a na-achụ n'oke okwu ndị Igbo ka ị na-awọka a na-achụ n'oke okwu je mmadụ n'ọtụtụ ọgwụ ọdịga a na-achụ n'oke okwu odogbuneli nwa Chinemere ibe ya meke mọga n'obe ya ya meke mọga n'obe ya bịa were ugo gị bịa were ugo gị eze mmụọ ya meke mọga n'obe ya n'eze mmụọ na-egwuregwu n'ezi ya rụọ na-agba gị ya meke mọga n'obe ya ọ bụgodu ugboro ebole na mụ ga-abụ ya n'egwu na nwere nke mụ ga-azụ azụ ọ bụrụ second hand ọ bụrụ foto hand ọ bụrụ 50 hand ọ bụrụ 60 hand ibe chọrọ moto emeke mọganụ ọ bụgodu ka a na-akwa aka na mụ chọrọ ya chọ emeke mọganụ na-eti elu mgbe m na-ekwu alile egbula mana m ebele dị na emeke ya emeke mọganụ ebe kwechike na ọgbọgwọ gwecheri karụ mbelede nyeli dị ike ma mbelede keji ama dike ya emeke mọganụ bịa were ugwo gị oyi arịmụnọgụ mana m ebele gị ụmụagwa arịmụnọgụ mana m ebele gị ụmụagwa ya ba mma n'ọka aba mma redio dị studio n'ọka n'osoro ndị eze ya ba mma n'ọka ọgwa ndị eze aba mma onye eze ya ba mma n'ọka osisi na-amị egwu nye mmụọ na-eli egwu n'ọka etulu nye mmụọ na-eli egwu aba mma n'ọka odogwu eji mara otu nye na-egwu na-eme eme ọrụ onye chilozo mene sugbo eze aba mma n'ọka ọrụ onye chili moro ka eze aba mma n'ọka ịgọ mele erike jelọmaba eme ka iwo mele erika iwo mele erika iwo mele erika emeke mọganụ ọ na-ebunye moto ọ na-awe nọ na nkete iwo mele erika indobi kwuru obodo oyibo na-agbariri nne etewe gaji na nụ maka emeke mọga iwo mele erika ọ dị mma na-eme mma iwo mele erika ya gwetuela gị nwa mmiri obi agbalịa n'egwu nwa mmiri bịa mechie n'egwu agwatuela gị nwa mmiri bịa gbalịa n'egwu ya dị mma na-eme mma Igbo ka ịnawazi ọba ịnawazi ọba ịmana ihe mele erika rụ dike aba mma n'ọka ya mma na-eli egwu aba mma na-egade aba mma na-egade onye si na ọ bụ gị wewuju anya aja bi na-akpaju onye anya Akubig is ya na support with 50,000. Akubig gwọkara anụ ya. Akubig ejo. O ji 50,000 na support unu. Akubigi ọ ya adịla gị mma Ngwa, carry on. Emeka soro ga-agba n'iru. ya meke mọga na ibo mele erike ubelube aye na-eke n'ebe nu na-eme jele ebe nu na-eme ọ dịrọ mma na-eke n'ebe nu na-eme elela bụ nwa Chinemere ibe nu na-eme kwa amara m ibe nu na-eme ma n'elu ụwa na-emetụgharị ibe nu na-eme onye bụ ogbenye tata o nwere ike olu techi ọ bụrụ emeke mọga osisi atụla anya ọdịda osisi atụla anya ọdịda o mesịrị fonu emeke mọga bịa n'ụlọ eze mmụọ na-eme ikuku ama na ọnya na ndị ọka emeke mọganụ mmiri bụrụ dike wee be ya ọbeke mọganụ emeke mọganụ nweze mmụọ na-ekwulu okwu n'ezi emeke mọganụ emeke na-ego gị
kaliwa musa akubigi odogu akubigi kodiligi akubigi kodiligi abana nyenye kachi nenye lolu ayi yonda yoli sabolo kowele gowe choge ma kowelu dowe choge ma kowele gono na risi ganu owele ya we choge ma akubigi no gadiligi onye ije wele akubigi onwebe mmụọ na-ekwulokwu n'ezi kanulenu onye ije na-ejela ọmaba ejela bụ ọnwa chi na-emeli ibe apamma nwele mmanụ apamma studio nọ nwele ijela ọmaba emeke moga na ọ ga-adịrị ijela ọmaba ejela bụ ọnwa chi na-emeli ụjọbadego kedu onye anyị kenelu onye ka anyị kenelu Hello, good afternoon. Nwachi mere eze na mmanụ ke ụmụnne m na-akụ egwu na nke gị na nwachi mere eze na mmanụ ke daalụ asị m na nwachi ha kwụsịtekwa na nwanne ha nwoke n'ochi na nso nke nọkụ na Abidjan n'ụlọ ụtụ nwanne ha nwoke na Abidjan nwachi mere eze na m na-asọpọtụ ahụ otu 20,000 Sana na-asọpọtụ otu 20,000 emetụta ndị m aka nọmba gị ka m kwụgharịrị ego mmese ndị kịta faso na-abụghị onye ọbụla na-asọpọtụ arize unu nwachi mere eze ọ nwachi meleze na-ejela ọmaba nwachi ejela bụ nwachi na-emeli ibe nwachi meleze ego ijela odogwu a ejela bụ nwachi na-emeli onye nwụchọbata ego adịa onye nwụchọ nwere ego onye nwe obi ọkpata ego onye nwụchọ nwata ego inwe obi bata gwụla gị nwụchọbata ejela bụ nwachi na-emeli onye nwụchọbata ego nwachi meleze na mmanụ ka odogwu eji mara obodo onye nwụchọbata ego igbo na mụ nwere mmadụ ekene nwachi meleze na mmanụ igbo na mụ nwere mmadụ ego igbo bụ na mmadụ na-eme ma nwanne ya nọrị ya ịma na anya bụ ibe aga onye nwụchọ nweta ego ekene dịrị gị ebe ilo onye nwụchọbata ego ịmakwa na ibe ga-adị onye nwụchọbata ego chi meleze chikwa onye nwụchọbata ego mmanụ kokodo onye nwụchọbata ego nwagala ịgbabọla onye nwụchọbata ego eze nwachi na onye nwụchọbata ego onye nwụchọbata ego n'olu eko n'elu ejebe na beja n'uweke ejela bụ nwachi na-eme onye nwụchọbata ego ndị eze onye nwe obi onwegwu ekenele m ọsọ n'ugwu onye nwe obi onwegwu oge ọsọ ndụ chukwu nọ nso ekenele m ọsọ n'ugwu onye nwụchọbata ego ọsọ ndụ dịkwa bụ ije bụ na mmanụ ego ọ dị mma na-eme mma ụjọbata ego ọsọ ndụ nwunye na-eme kelele gị ekene ọsọ mma onye nwụchọbata ego shawo ọsọ mma nwunye na-ama chọbata ego isi awụ onye mmụleta na nwụchọbata ego isi awụ onye mmụleta onye nwụchọbata ego awalili n'odogwu onye nwụchọbata ego n'ebe ijele ọmaba ọzọ mene sugbe n'okwu onye nwụchọbata ego na-awa mbọsị ụka nwụdenu si ndị mmadụ emeleli ihe bele ọ na-abụ ebe nne ya na ijebili ebe a na-arịọ chukwu bụ ogologo ndụ na-arụ isi ike emeke mmọga n'obe ya emeke mmọga bịa n'ụlọ egwu ezi iwe bido iti egwu maka nna m na-eti egwu ijele ọmaba oweti isi egwu nwoke obi bịa wee na-abọchi ya ijele ọmaba wezi kote gbawetiri ịba ijele ọmaba sọmadị na nwanne ma nabagoro ruo nwe melemu obutu tụọcha ka na-abụ ego ụzọ anyị eti egwu ụlọ nna anyị nyere anyị n'aka ịma bụ ebe nna m nyere m anya eziokwu na mmadụ a na-ekerịrị na mya ekene ụra n'ele niile ekene emeke mmụta n'odogwu isi nkịta bụ na Abuja emeke mmụta ndị awere ugogwu
Ebeke moda na power de gị n'aka nkanka m eji egbu ọchị. Emeke moda nkanka m eji egbu ọchị odogwu. Ịbabali m nwoke ya n'ọka onye nwoke na ị ga-adị nwanne ya n'ọka. Ịbabali m nwoke ya n'ọka mmiri si m kene gị. Abụ m nwanne mmiri ewulu ọba m mụ chọrọ mmiri ya so wee bido egwu yọla anyị na-eti onye nwoke na mmiri kenele gị. Mmiri si mụ kene gị nwoke ya ya ka na-ebili ya ebu ijala ọmaba ejela bụ ọnwa chi na-emeli ibe eludeludo karọ na mmadụ ga-anọrọ n'ụlọ chekwa ka wee chekwa ọba si na Chukwu a ga-enyere ya ọ bụ ịmapụta n'ọgbọ ịchọrọ enyemaka inweta enyemaka ijele ọmaba ejela bụ ọnwa chi na-emeli ibe ijele ọmaba odogwu eze nwa chi na-emeli ibe ijele ọmaba odogwu anyị ji mmalụ obodo amali ijele ọmaba ejela bụ ọnwa chi na-emeli ibe ye ndị eze bi ya ya emeke mmadụ ahụ yadobu na-agụ onye eze n'ọka emeke mmadụ anụ arobu na-agụ onye eze n'ọka ijele ọmaba arụsị ugo dibịa ya ka a na-akpọkwana gị ugo dibịa bịa welu ugo gị ugo dibịa kalili egwu agụsị ọnụ na ama n'ike masị egwere onwe ugo dibịa mana ọ bụ onye ilo na-abụ onye abụọnụ ugo dibịa bịa welu ugo gị arụego mmanwụ na-ebeli mme n'ọkwa ijele n'ọrụ ka ọ na-eru elu ijele ọmaba onye nwere uche ga-akpatalili ego nwata nwe ndido nwata iwe dị mma dịka mụ na-ebu n'elu ụwa dị ka eche n'elu ịmakwa ụwa dị ka eche n'elu ndị Igbo niile ịmakwa na ụwa dị ka eche n'elu ụwa dị ka eche n'elu onye nwere obi ga-akpata ego enwere m obi wee mala agwa ịmakwa onye ru ndido ọbụzi agwa onye nwere ndido ọmala agwa makwa na onye nwere obi ọmala agwa agbatiwela ka ị na-anya ọba mmanwụ nweze obi welu ugwu gị arụ dike ijele ọmaba o si na chiki bọdụ na anyị kelele oge ijele elugo ego onye kwude ka lakia n'elu ụwa o si na chi na ibe ga-adịrị ya mma ịma nọ na talchi abụrụ ọgwụ ma tụlikolie n'ebe aka ụwa gị ịmakwa ka mma chefu ochi eze ma chefu ochi eze ochi egwe m ọga apa mmanụ ọka ị na-anụ ijele apa mmanụ ọka ochi egwe m ọga ọbịa n'ụlọ egwu ijele ọmaba ịmala ibe onye nwere ike o ji eme ọgụ ijele ọmaba enweghị uche fans ọ ga-amalụ unu mma ibe ọma ga-emela unu biko onye malụ nkwa o kwele ka o mezuo onye malụ nkwa o kwele ka o mezuo ka ọ dị ka nwoke na nwaanyị edie ọ ga-amalụ unu mma ibe ọma ga-emela unu anyị na-ekele ndị niile kwelu nkwa edechiri ya n'iru akwụkwọ anwa onye mee ka ụmụaka a ga-ewe na sọpọtụ ha ọ ga-amalụ unu mma ma ụmụ nwanne nwoke nke si na ya ga-ese ndụkwu ego ọma mma mana anyị na dọkịta nọkwụ mba dọkịta mba anyị ke na-eri nna ọ ga-amalụ mma ihe ọma ga-emelu unu niile ka anyị dọbụlinye n'ebe a ka anyị wee chịkọta ịma ihe ọ ga-emenwu ome anyị pụtakwa n'iru akwụkwọ agwa unu elesu wee dị ọ ga-amalụ unu mma. Special thanks to Emeka Nwogu Ejo, Iwerie Nnọba Egwu, Emeka Morgan, CEO Morgan Entertainment, CEO Vic Motors Nigeria Limited. Ofu onye na-abụnye ndị egwu moto Emeka Nwogu Ejo ọ ga-amala mma mala ife a ga-emela ụmụaka ọga m Tuwales onye isi I salute eke dịkwala akwa ọkọchịkwala akị na Anọba ego dị na boot adreesị ndị ọba nwata a na-ayị ịzọ na kọnsida na Anọba Tuwales a ọ na ngalaba n'ikikere kafa ji nọrọ ebe a n'ụbọchị taa ọ ga-amala unu mma ma unu elosinekwe Maazị Nnamdi Kalụ
asị ebe onye Igbo nọ ya akụta mmee nwanne a na-ala obe onye olu azụ olu niile onye ọbụla zọba okie ka anyị zọba na maazị Nnamdi Kanu na-etinye n'ekpele ọ ga-amalụ unu mma daalụ.